Ba! Ara gbara onye nkechi. How? Choma. Hello. Hello. Ogini na-abịa ọ dara aga. Ha! Ị na-achịkwa nwa mmiri mana m na-edokwa ya ma ụbọ bụ na nna na nwa na nsọ bụ na. Mgbe ị jafa gị kwa. Keteke nwa. Ọ jafa gị. Ọsọ na ọ nweghị na nwoke ị na-enwe aka mmiri. Ọkọ, enwe m tọtụrụ m chemere gị oshi ma. Ọsọ ja, ịma na idere na m fọ. Idere mụ na oyi. Mụ na ana bụ gịdịgịdị. Ala o. Omi nọkwa ma be baba ga. Hawa, ime na mụ na ụba gị bụ mụ na abụ na nne na nwanne. Anyị na-aba dere. Arịgute m ihe. A na-arịgute m ete m ekwe mmeri. Ọ bụ ụba gị ziri gị bịa.